Ụmụnne m na ụmụnna m ele ụtọ n'ọrụ na enwekwerechi ọnwa nọ nwa nwa mba nnọọ awụchasịala n'ugbo eyi ụmụnne m enweghị ihe ị ga-ahụ ote ya na-atụcha ọchị. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ya sị m ledele ihe nọ na cross line ya na ya ma ọ ya gawa ihu ka ọ ya gawa azụ, na e nwere nwa okorobịa ya na ya abụọ mega ihe na ha hụrụ onwe ha n'anya too much, na ha hụrụ onwe ha n'anya hụbiga onwe ha n'anya oke, na ha akpakwụlanụ 3 years ya na this guy kpara, na ọ na-agụ ya ka uri mgbe niile. Ihe ọ na-agụ ka uri wụ ka ha gbaa ndụ, ka ha nwee blood oath, ka ha gbaa ndụ. Ya gwa ya sị mba, na o wepụ anya na ihe gbasara ịgba ndụ, na ya agaghị arali ọbara mmadụ, na mmadụ arakwala n'uke ya, na ihe ga-adị ga-adị, nke na-agaghị adị agaghị adị. Ọ ya ka ya gawakwara ya emechara savisi, n'ihi na mgbe ọ matara ya na final year emecha savisi ya pụta lọta bido ọrụ kwụgada obere ụgwọ ya eji na-ama na-eji. This boy nakwa agwa ya na ya chọrọ ịbịa lụọ ya, na ya chọrọ ịbịa ya emecha na kwere na nwaanyị mba na m ga-ekwentị na ya ekwerele sị ngwa na ọ bịa n'okporo ụmụnne, na ya ekwetele ka ha lụọ. This boy nakwa ekwukwu okwu blood oath that na ya chọrọ ka ya na ya abụọ gbaa ndụ, na ọgbụgba ndụ ha ga-awụ leave me not, na ya achọghị inwe broken marriage, achọghị inwe broken home, na ya achọghị ịbaga na marriage echi ọda nwa na ihe ahụrụ ahụzibe ya, na ya abụọ ga-agba ndụ to be together forever, na ọhị ya chọrọ. Ya gwa ya sị na ọ bụrụ ihe a ka ọ chọrọ, na ya wụghị ya chọrọ, na ya chọrọ a free life. Ya nwawu nwoke ọ naghị ahịọla ya n'ọnụ kpakpakpa echi ugbo na ọ ga-ahụkwa a younger girl regret ihe o mere today, na ọ dị free bie ndụ ya otu ọ chọrọ isi bie, mee ihe ọ chọrọ ime mgbe ọ chọrọ ime ya. Ihe dị mma taa mara na ihe dị mma, echikwana ekwensu buru bịa amara ele ya okwe ha ọgaga alawa, na ịbịa kasị ga na a ga-agba ndụ ịnọ forever, na ọwụghị ihe awụ ihe ya na abụọ enwe mgbe ya mmụọ ya hairi ime ụdịrị ihe ahụ. The young man ajụkwanụ kwechiri hapụkwana ya mba, bịakwana bịa lụọ ya mba. Ọ na-arịọ esi ya biko ka ha gbanụ ngwere ihe nọ dị n'ọkwana ịhụnanya ka ya dị sure, ka ya dị sure na ifu na ya nwechara olileanya na ya ga-aga na bekee ga-kpata ego, bute ego mbute, na ya nọ n'it, na ya chọrọ ịdị sure that na ụta ya na-aga ịlụ ya n'ọrụ ya lụọla nwaanyị once and for all. Ya ajụ na ihe anyị nọ n'ikpe isiokwu kemgbe 3 years ya mata this guy every day ka o ji arịọ this, every day ka o ji agwa ihe enwe echichi ọ kpọọ ya na fon, ọ na-asị ya echerekwa ya think echekwanụ maka ihe ya gwagakwana n'ọkwanụ maka ọdịna maka ha taa ya no body and soul together. Ya sị ya ga-emeli ya. Ọ ya ka ya mechara kọsatụrụ nwanne ya nwaanyị ketụrụ ya direct na-agwa ya sị na daga ya mara mma nwoke, daga na o jidekwanụ nke ọ na-eri, nwekwaranụ good dreams, na ọ na ọhịa gwaga na what is there, na ọ bụ ahụ mere ihe ahịa ụfọdụ ụmụ nwaanyị na-arịọ Chineke ka ha nwoke ha na ha mega ihe suggest at this thing ka ịdị sure na secure life for la enwe ihe your own for life, ọ na-efe n'isi ya ele anya ihe ahụ ga otu esi feel ga about it. Nwanne ya ahụ taga ya regret ihe eji bụ na ya kọpụrụ ya, na ihe ka anọzi iwe wezie ya ewepụzi obi ya, nyezie somebody a chance, somebody know on her for some time na ya enyezi onye ahụ a chance. Ya gwa enyi nwoke sị na ebe ihe ahụ condition ya na ya abụọ ga-eji alụ, and the condition na ya ga-emit nwe ya, na ihe mere na o ruole mgbe ha ga-agawara onwe ya ga-agawara onwe ya, na ya chọghị ịba ịga na ihe ya na-amaghị isi, ya chọghị ibido ọsọ ya na-agaghị agbabili, no, na ya ebido ọsọ na ya ga-agbarute n'isi, na ọ wụdị ọsọ ya na-agba. Ya chọghị isi ihe ya na-aga eriri erichawu ya ga-eto ige n'ọkụ na-akwa ya ọkụ, no. N'ebe ihe a condition ọ chọrọ ka ha ji lụọ ya ga-emit nwe up, na o ruole mgbe ya ga-asị ya ka ọ dị, n'ihi na ya etopụtala ịlụ di ya bịakwara na ya na ọwụ naanị ya nwoke dị interested in ha, na ya agacha na school ya pụtala, na ya dịla ready ka ha lụọ. O propose ya ekwere, na-agwazi ya that na ka ata ya body and soul together, na this one ya amaghị ihe ọkụ ga na ọ dịrị ya too heavy, na ya sị ka ya gwa ya na ya dịla through with him. Ke nwoke jụọ ese ọ dịkwa n'izi, na ihe ọ na-akọ nga ọ dịkwa n'izi, na ọ dị izi ikwu ya gbụrụgbụrụgbụrụ n'ọnụ, na ọnwa anwa repeat onwe again dị serious about it, na ha abụọ ga-eluzukwe ndụ ha. Na ya gwakwala ya ọkwa ihe ya sị ka ya gwa ya feel threatened,
kọsara diọkpara nne ya kpee na fon si ya na enweghị nwanne ya nwaanyị gwege na ihe ahụ otu o siri kwuo ihe mere na ya gwazie dị ga agwazie diọkpara nne si na iji ịhụnanya na anaghị eji anya ọma agba ya, na onye hụrụ gị n'anya kwesịrị ka ịhụ ya n'anya bag, na nwanne ya nwaanyị buruze tretin ya mgbe o tretin ịhapụ ya. Diọkpara nne ya kpeghachi ya na si ya na the guy na ọ dị obsessed with her, na ihe ga-eme na ọ ga-abịa mee travel nọrọ far away from that guy. Ya eleghị ihe ka ike agwụ ya, ya na-emekwa travel what of ọrụ ya na-emekwa travel onye ka gbuge shirishiri na ahụ ya chọrọ ime accept now ọ ga-esokwu ya mekwu travel. Ya eleghị nnọọ ihe ka ike agwụ ya, n'ọhịa ya sị ka ya kpọtọ m biko na ọwụrụ ya agaghị mewe no blood otu nwa ka ọwụ ya nwa mewe travel nwa ga ha ga-achọwa ha ọrụ ọzọ from another location, ka ọ na hapụgodo nke onye ka ebiaga ọhụrụ na ya nwere ike ebe onye ọbụla ya na onye ahụ nwere ike chọrọ ya bịa ebe a, mana ọrụ ya na ichenji location na ya na-agba ọsọ ka ọ ya mee onye na accept na this guy na-ekwukwe na ya laikiri ya from ala obi na ya laikiri ya, mana ihe blood otu a na ya achọghị itinye aka n'ime ya, chọdụghị ihe dị otu atọ n'ọhịa ya sị ka ya jụtụ m biko na ya mewe ya nụnụ echi ọ ga-adaba ha emeacha anya ha mere. Ụmụnne m okwekwulekwucha m sị nne m ya sị anwakwala nwa nwere ihe na-eme n'elu ụwa, gị ga-ewere mkpụrụ obi ha mmụọ bọdị ka ọ adịkwu ya soul wee kepade na ka onye ọzọ in the name of love. Iji na ịhụnanya niile nwere ike iji ya. Mgbe nwoke jụrụ nwaanyị na ọ ga-alụ ya na ya chọrọ ịlụ ya, ke nwaanyị ahụ ekwere at least okwu ekwewela okwugbo, mana ọ na onye gị na ya yechara gị sị ya mgbe niile ịdịrị dị ya sị ya dịbere dị ya dịbere gị mma na ikekwe nwere ihe nwere ike imebi ji nwere ike ịbịa ṅọm ya wee ledi mgbe ị dịdịrị dị ya nwa dịrị dị ị bịara ịlụ ya ya ekwerekwana ka ị bịazi na ka ezi ihe wụ ụjọ ya ke asa ga-ekekọta ma kidney ma umeji ma mkpụrụ obi kee ya ma body and soul anwakwala nwa emekwele ka mistake. Your brother wụ onye matara problem that young man obsession or the obsessed with you and that was a very dangerous thing. Ị ga-enyeta ya break biko arịrịọ ka m na-arịọ nyeta ya break, a very long break ka onye tụrụ ya aka, because ihe ị hụrụ ọ gwara gị that na gị anwakwala ya nwa repeat onwe again. Ị ga-efili na ọ bụ egwuregwu enyi nwoke na enyi nwaanyị, gị ga gwa ya na ị chọrọ ịhapụ ya, egwuzoghịkwala n'ihu ya sị ya na ị chọrọ break up with him. Ị ga-agbakwa na Facebook, don't try that, emekwele ya ọzọ. Obsession were very big always strong thing. Ihe a nwanne m nwoke kwuru lerukwa anya ma ị ga-echenji to location. Ọ bụrụ na inye gị time na ịlụwabe ugbu a ya ekwere so oke ọwụ ụjọ. Ọ bụrụ na ọ bịala gị na-enye ya ihe condition na-enye ya excuses nsọ ọwụ ụjọ ka o ji soro unu ga-agba ndụ. Ọwụ ya zụrụ na university unu mitiri mgbe ị nọ final year, ọ bụrụ na ọ zụrụ from year 1 nsọ ọwụ ụjọ ka ọ hapụ iluzu n'otu ndị ka ya ike, kama unu matara mgbe ị round-ga off ịgacha service lọta na o proposal gị ikwerekwenụ ya sị dio before ya ga-abịa mee na ya ga-eweta mkpụrụ obi nweta umeji nkekọta na nke ya likọta ọnụ were ọbara gbaa ke ọnụ gbuo gịnị ya abụọ ke ọnụ mere ime mmụọ mana mkpụrụ obi mana soul ma body. Nne onye na-akara aka ya, there is more to that. Gaga Joyce, the history of this blood oath ọ naghị last, enwebe ndị mere ya. Ebe ọbụla ị hụrụ agadi nwaanyị na agadi nwoke bi today ha aka nka biri dịka di na nwunye, ụmụ ha etoshala pụshala, enweta history ha na ha gbara ndụ gị wepụ maka n'ugwu. Ịgba ndụ ahụ wee mepe another channel forces ka ha bịa nwa ụnụ abụọ ọnwụnwa. Ọgọdụ ma ihe ọ ga-adị smooth, ọ gaghị adịzi smooth. Ụnụ ga-anọ under temptation every time, all the time. Ka ele menwere onye ga-adapụnụ ka ekele mụrụ life. Ihe ga-adị ka na agaghị adị because na agbara ndụ, kama ọ ga-emebigbu ngwa ngwa because of gịnị na agbara ndụ. Ọma ga-emekwata ya aga-emekwatazi ya, and ọ ga-akpụ isi ala n'ihi gịnị ọgbụgba ndụ dị involved. Ịma ihe echi ga-eweta, mgbe ị na-ama ihe echi ga-eweta abịala today gị si ịgbaga ka ịkpa m na ịgbachie n'echi na enwere dọọ ka ịgbachi iletịpụrụ anya n'ime in the future na ịgbachie ọ na ị gara agbahie ọ dị possible. Ihe dịrị mmadụ dịrị mmadụ, ka dịrị mmụọ dịrị mmụọ. Mgbe ị na-ama ihe echi ga-eweta, stop thinking that you can control the future.
ị ma ihe echi ga-eweta. Otu a nwanne m nwoke sị gị change location for now, agara m asị gị try ya ihe dị otu ahụ, ọ ga-work. Ụmụnne m, ọhịa ọsọ m bịa gbotowara ọnụ jụkwa n'ọnụ na eke ya nọ n'ime, ile otu esi aga about it. Enwekwa ihe ị ga-atụkwasịrị ya na ụmụnne m, ọrụ tụkwasị ya. Ọ nga ọha nọ m n'ọnụ, udo dịrị ọnụ.